Adịmaike na-ebiga na Igbo ọ ga-atakwara gị na ọrụ ndị Igbo niile mma. Abụ m Chizzy Ani. Anyị abatago kpọmkwem n'oge ha ji eme omenala na-akụghị mmiri. Oge anyị ji akwalite ọdịbe Igbo nke dị na be Igbo ka anyị na-akwalite ebe a ka ndị Igbo ka Chineke jikọta ndị Igbo ka ihe ha mma mma ka ihe ha na-ana mara mma. Ọkwa ihe na-eme n'oge ya hụ ya ka imirikiti nakwa na ana Igbo dị iche iche na Naịjirịa ka onye ọbụla na-enwezi anwụrị na udu mmiri bịara, maka na ụnya na-aba n'ụnya ka Chukwu okike gbapere n'igwe mmiri ozuzo wee zosa ndị nke ya, ya bụ ụmụ Igbo. Anyị nwekwara na ozutukwara na Lagos na mmiri izo. Abụ m Chizzy Ani, dịka isi mara. Anyị ga-agbapụ ọsọ ozugbo na nkịta na ogologo akụkọ ada dịkasị n'ụka mgbede. Ọ bụrụ na ị nọ ebe ọbụla ị nọ na gee ntị, chọọ redio, ya bụ egbe ekwurekwu ma ọ bụ nwa ndị nke gị n'oge ahụ anyị ji akwalite omenala a na-akụghị mmiri erugo, maka na isiokwu nke anyị ji tata ọ ga-amasị gị nke ukwuu, ọ ga-abakwara na gị uru. Ụfọdụ bụ ndị a na-akụ ihe a anaghị aghọta, mana eziokwu apụtaba gị ọdịnala mara mma nke ukwuu. Anyị gara m n'obi dibịa kara aka, onye omenala kara aka, onye si ndị dibịa kwa. Anyị jee jụọ ya ajụjụ ole na ole gbasara isiokwu a nke bụ ịkwa ozu nakwa ịma ihe ka ndị Igbo si eme ya na gboo. Ọ rụtụgasịrị aka n'ihe dị iche iche na awọm dị na onye na-akwa ya ozu. Ihe o kwuru karịrị, o were ya wee bachasịa ma n'ihe dị iche iche gbasatara ndị Igbo. Ya bụ na ị ga-abịa na akara na kpọm na itoolu ga-erio ya n'isi. Nwanna, ọ na-adị mkpa nke ukwuu na onye pụta dịka nwafọ Igbo ọ gbasie mbọ ike ime omenala ya. Tata ka ị ga-ata ama uru ọ bara icheta ndị nna nna gị ha. A na-abụ na-ekwu ya gboo, ire a na-abụghị nke eji mara ndị be anyị na gboo gboo, natakasị na ele ala ewe ka esi eme ihe bara ala. Chief okwu gbasara ma ndị na-eje ele ala jiri akwa ozu, ewe ihe okwu na onye lele ala kwa ozu na ozu na mbụ ka ọkwa, maka na o kwuchara ihe gbasara ụmụ awọm dị gasị iche iche n'ihe ndị mmadụ na-eme. Tọọ ntị n'ala, biko ayọ gị maka ọkwa maka ndụ gị ka i jiri nwayọọ benata aka n'ịga n'ebe ọbụla akụ kpụrụrụ ka ị na-achite je jụọ esi ka ndị be anyị si, ndị be unu si tọntọ n'ala ka esi efechi na be unu. Ije kwuchetasịa ndị nọ na be unu, cheta ndị nke gị, cheta ndị nọ taa kịta ma ndị na-anọrọ kịta, ya bụ ndị nna nna gị ochie, ka i wee wee ike wee na-anata ngọzi n'aka Chineke, ka i wee wee ike na-mee ka mkpa ahụ, ka ị yọọ maka mkpa ahụ ji gị, ka Chukwu okike gbooro gị mkpa. Ije na Facebook ị ga-afụ m dịka Chizzy Ani maọbụ Solid Chizzy Ani maọbụ Kpakpando African TV. Ị nwekwara ike iji na YouTube ị ga-afụkwa Kpakpando African TV. Anyị niile nọcha na YouTube. Iji ebe anyị subscribe. Ana m ekene ndị niile bido na ekiri ugbu a. Asị m na ọ ga-adịrị unu niile mma, ọ ga-adịchara unu niile maka unu ha wee nọrọ na ekiri mụ na YouTube na Kpakpando African TV. Ọ ga-adịrị unu niile mma. Ije na Facebook ị ga-afụ Solid FM, Solid 100.9 FM.
Facebook, anyị nọkwa mana YouTube, mana Instagram, mana X. Ọwara niile ebe nwere ike ịfụgasị anya. Mana ka okwu nke dị dị mkpa, achọrọ m ka m na-gị ka m gwa gị na ọ ga-adịrị gị na mma na ibido ugbu a sobe ntọala. Ọ ga-adịrị gị na mma. Ntọala bụ ebe ị ga-ebi ndụ onwe. Ntọala bụ maka ịfụnanya. Ọdịnala Igbo maka gị bụ maka ịfụnanya. Mamị na-aghọtakwa ihe m na-ekwu. Eji kwuo na ọgbata obi onye bụ nwanne ya. Omenala na-egosi ngozi dị iche iche. N'iji maatụ dịka isiokwu anyị nke ụbọchị tata, ọ na-abụgbo ozu nwụọrọ mmadụ, ndị obodo na-eso eru uju ya, ndị agbata obi esoro uju ya nwụrụ, soro ezinụlọ ihe a metụtara ruo uju ya. Ụfọdụ bụ ndị ọ na-abụ ihe mee, kama ha ga-eme ya dịka o kwesịrị, ka esere aka wee na-eme asị. Ihe gbasara ozu miri emi, ọ bụghị ihe m ga-abịa, kama hapụ ya n'akara na akpọ m n'itoolu, ka i wee ike wee nụ ka ọ ga-esi wee gaa n'ụbọchị nke taa, ka i wee hapụ ya nke taa. Ọ ha na-achịtezi ma e wee ike ka ọ gbazere ụlọ ụmụ ihe dịgasị agha ndị ọzọ gbasara isiokwu anyị nke ụbọchị taa. Asị m ka onye chiri ya zere na ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị mma. Okike gozie unu, tọọ ntị n'ala ka i wee gee ntị n'ọkpụkpụ isiokwu nke nji ya n'ụbọchị taa. Ana m ekenekwa dịka nsukwu na amịrị nọgoro na mba ụwa dị iche iche wee nọrọ na Kpakpando African TV wee na-ekene m ekiri m. Ana m ekene gị your local David, ọ ga-adịrị gị na mma. Local David ya adịrị gị na mma, nakwa ndị ọzọ dị iche iche na-ekiri. Ka m gbapụ ya ọsọ ozugbo ka anyị kpaezie n'obi Chief Okafọ ka o jiri ọnụ ya wee tiwe aka oyibo ozugbo na maka isiokwu anyị n'ụbọchị nke tata. Na anyị pụtazie anyị na-akparịta ụbụbọ wee na-aga. Cheta na abụ m Chizi Ani. Lekwanụ ụbụbọ m na Chief Okafọ kpara na obi ya gbasara akwamozu nakwa ụmụ ihe ndị ọzọ tigasịrị anyị gbasara ihe na-eme. Ụfọdụ bụ ndị ji aka ha eme onwe, ụfọdụ bụ ndị ji aka ha eme onwe maka ndị na-agbara ọdịnala ọsọ. Ogologo aka dị n'ụka mgbede ka anyị ga-eme ụbụbọ m na Chief Okafọ kpara na obi ya bịa chịtazara ya na-aga n'ihu. Mana ị ga-eje soro m na Kpakpando African TV bụ ebe by subscribe ma ọ bụ ijebe na YouTube jee chọọ Chizi Ani ma ọ bụ Kpakpando African TV ebe by subscribe. Ị nwekwara ike ije na Facebook chọba Solid Chizi Ani ma ọ bụ Chizi Solid Ani ma ọ bụ Chizi Ani. Kpakpando TV nakwa ebe a. Lekwanụ ka m ji banye na obi Chief Okafọ bụ oke dibịa, onye isi ndị dibịa na obodo Enugu. Ndị be anyị ekene m ụnụ, asị m ka echi ya zero. Ihe anyị na-ekwu maka akwamozu n'ala Igbo, mmụọ nakwa ka ndị Igbo si eme ihe gbasara akwamozu n'ala Igbo.
ya ka anyị na-ekwu n'ụbọchị nke taa. Ọ bụ nne na nna gị ka nọ ndụ, kene Chineke, na ọ bụrụ na nne na nna gị adịghị, gbaa mbọ gbasie mbọ ike ka ije wee mere ha omenala. Ọ bụrụ na ime ya ewekwara awọm dị iche iche na chanel a ka anyị na-anọ wee na-akwalitegasị ihe niile gbasara ndị Igbo, kwalite ịkọwa nke bụ eziokwu n'ihe gbasara omenala. Ihe gbasara omenala anyị na-ekwu nke bụ eziokwu na ya ebe a. Enwere ike ịkpọ m na oge a ga-ata ebe okwu ije na comment section wee zite ozi gị. Anyị ga-akpọpụtakwa ya. Ndị nọ n'ala Igbo niile, ndị nọ n'ala Igbo n'ebe dị iche iche nwere ike anụ ozi gị nakwa ihe i kwuru banyere. Ana m asị, ọ bụrụ na ewe ihe na-enye gị nsogbu na mmụọ, ị ga-ajụ ese jụọ ndị ma. Ọ bụrụ ihe niile ka a na-ebu eje na nke dibịa, mba. Ọ bụrụ ihe niile ka ị na-eje agbagara ebe ọ bụla akwụ kpomkpomkpomkpom eje. E nwere ihe ndị be unu mere tọọ ntọ na na be unu a ji echekwa onwe ha na mmụọ. Ije jụta ese ya, ị na-eme ya, ọ na-adịrị gị na mma. Ọ bụrụ nke ị na-amarụ, enye gị aka wee kụziere gị. So this is channel where we promote African culture, especially Igbo language culture, Igbo spirituality, Igbo language, Igbo from culture and lifestyle of ndị Igbo, ya bụ Igbos from Southeast Nigeria. This channel promotes their culture, and today we are talking about celebrating life well spent. How Ndigbo celebrate their forefathers, their father, or those people that have gone to great beyond. Most people have made a lot of mistake about that. Ọ bụrụ na nne na nna gị nọ ndụ, daalụ. Mana ọ bụrụ na nne gị anọ ya, gbasie mbọ ike jee na kpọọ ụmụnne gị ka unu kwa ha dịka ekwesịrị ịkwa ha. Ọzọ dịka ibe ya bụ na mma akụziri gị one or two things ị ga-ekwesịrị ime. Ịnọrọ n'ala Igbo, ịpụta n'ụtụtụ, gbapụ akpụkpọ ụkwụ gị, zọda jee na obi ebe a mụrụ obe nna gị, ebe unu si na agbụrụ gị, jee zọdo ụkwụ na aja ebe ahụ, lụọ ọfọ, kpọkwuo, yọọ ndị ichie ebe unu, mmụọ Chukwu okike na ndị ichie ebe unu, yọọ ha ma kpesara ha mkpa gị, kpesara ihe na-eme gị. Ị ga-afụ ihe ga-eme. Ị ga-afụ na ozu ime ya, ọ gaghị ete aka, ọ gaghị elu izu, ọ gaghị elu ọnwa. Iwetaba onwe gị, mkpa ha niile ji gị abụrụ ihe ichefuru echefu. Ọzọ dịka ibe ya bụ na ime ya mejaa ka ọ dị ọsịsọ, ije mee nri ọnụ ụwa, ma ọ bụ saraka, zụọ ji, zụọ mmanya, zụọ ọkụkọ na iwere ya. Akwụkwa na ị nwere ike ịzụ ebili, ma ọ bụ zụọ ewu, ma ọ bụ zụọ efi. Ijiraje chụọ aja oriri na ọṅụṅụ sataka na obi unu. Ime ya ewekwa ihe akwa awele pụrụ iche. Ime ya site n'ụbọchị ahụ imere ya, ị ga-afụ ihe dị ebube ga na-emere gị, ihe ọma agaghị akọ gị. Ị ga-akpọ ndị agbata obi, kpọọ ụmụ na gị, kpọọ ndị ọzọ, ndị okenye, ndị ichie, egbuo ya, nọrọ na be unu, ịgbapụ akwụkwọ, ewee mere gị ọfọ. Nri ahụ ị na-esi, kpọọ ndị mmadụ abịaso gị rie ya. Ịfụ na ị ga na-enwe anwụrụ, ihe niile a na-agara gị nke ọma na-emere gị. Ihe m na-asị gị bụ gbasie mbọ ike ka ijee na agbụrụ gị, n'ikwu nne gị na n'ikwu nna gị. Ọzọ dịka ibe ya ga-akụzi gị ihe atọ ka m na-akụzi gị tata ka ị ga-eji wee mee. Ọzọ ka ibe ya bụ enwere usoro eji achụgasị aja. Ịchụ aja bụ oge ụfọdụ ịkpọ ndị mmadụ rie nri, ewere ndị nọ na ute ya dị iche iche jeere ha aka, inyere mmadụ aka, imesakwa aka bụ awele. Ị na-anya fụ na ndị niile ọkaka na ndị ọcha nwere ezigbo ego, ha na-achụ aja mmesakwa aka. Ụfọdụ nwe ego ha nwee create foundation mere na ihe na-eme ha, their legacy na-adị, their properties, their business na-aga n'ihu, because they follow the simple principle of giving and making sacrifices.
It is important that you make sacrifices. It is important that you give. They say givers never lack. Our forefathers did it. Call people and sometimes solve some people's solution, and you will never lack, and you will be happy in your mind, and God will bless you and bless you well. So, ihe anyị na-ekwu bụ ka ị na-eje achụ aja jee na agbụrụ gị jee mee ihe ọma. Lee were ajụjụ ị chọrọ ịjụ ma ọ bụ na-ewekọ ihe ị chọrọ inye anyị nọ na WhatsApp iwe m na 0705 710 7230. Ije na WhatsApp zite m ozi na 070 5710 7230. Biko, all the very important that you contact us so that we can continue to move forward. I'll be back. God bless you. Welcome. And don't forget to subscribe to this channel. It is important that you subscribe to the channel and share the video, and let us continue to promote our culture. It is important that you. It's very important. It's important. Let me call Chief Doctor. Keep on watching. It is good. Yeah, it was good. Chief, okay. Hi, Chief. How can I know? Our program going to go on. Program going to go on. I'm going to quite. I'm going to try. I'm going to. Okay. Okay. Okay, man, the program they on now. The program they on. All right. One. Yeah. So we are talking about celebrating life well spent. It is important that you know the spirituality and the connection about it, about celebrating, honoring your grandfathers, honoring your people, your brothers, your forefathers. It brings good blessings. That is why if you see other people, other religion, they also honor their own. It is there. But we started giving honor to our people a very, very long time ago. So it is very, very important that you know this. I've thought about three good things that one should be doing. Honoring your father, making sacrifice, you have to give. Giving is very, very important. Truth of the matter is giving is important. Giving is very, very important. So you need to learn that and make sacrifice. So many things ndị nna nna m gụọrọ ha ọfụ jee na agbụrụ gị jee na aga ọfụ ayọ ihe chọrọ ije na agbụrụ ikwu nne gị jee na agbụrụ ikwu nna gị ije mee were ọjị igbo dị mma bụrụ ụzọ jee gụọ ọ bụrụ na ọrụ na ihe na-esiri ka ihe ije kpebe a ịgọsikwa ekwe nkwa na ewere ka isi na ewere ka ihe ị na-eme dịbazie mma na ị ga-abịa ya ekele ụzọ dị iche iche ị ga-eji fọna enye ekele ahụ
That is the truth of the matter. Mm. That is the truth of the matter. So, so it is important that we know that it is important. It is important. It is important that we know all of this. Okay. Mm. Okay. Let's see. Okay. Very good. Very, very good. Very, very good. Mm. We are playing interview of our chief. Kauf. That is what we are playing. The interview we held in his shrine. That is what we are playing. That is what we are doing. I greet you all. I greet you all. Yeah. Our culture is good. Our culture is very, very good. Our God is good. Yeah. Very soon we'll open, and like if you have any question about Igbo spirituality on how Igbo if you like Igbo religion, African religion, you can go to the comment section and send your questions, and we will answer it.
We answer it very well. So it is important that we continue to do this. Let us continue. Sorry. I greet you all. We have Papa and African TV. I name program Ndigbo on radio. We're on radio right now. I hail you all, those that are watching. God bless you. God bless you. God bless you. God bless you. But don't forget to subscribe. Go and watch all our videos and see great where we preach how Ndigbo. Ndigbo I've been, and we thought a lot of things, spiritual, a lot about Igbo spirituality. It is there. Thank you. Let me go. Don't forget to subscribe and continue to watch our video. We see if you go to subscribe, you will see most the videos where we thought and do some documentaries and even Igbo sitcoms, Igbo drama, Igbo comedy, Igbo situation comedy. It is here in the video. So let us continue to let us continue. Let's continue. Yeah, Papa African TV, album, cheesy, Annie. So that maybe you can listen and see what is going on now. Just listen attentively and you hear what we are broadcasting. Okay, I don't have your assistant. The device has stopped responding or has been disconnected. Yeah. So, Imana, why are you phone now? Why are you? Oh, why? Oh, shoot that. Okay, I'm changing like this. Who should you go before? Listen to something.
Chota the wire. I chota another wire. Okay. Yeah, USB. Yes, you go. Great people. Great you all. We're on radio now. We are playing interview that we had with one spiritualist. That's what we're doing now. I've taught you about I've taught you about some things, about two things. I've taught you about two things that you need to know about Igbo spirituality. If maybe later you can go back and watch the video again and you will see it's great people. Welcome to okay. Yeah, there. We're there. Okay, let me show you our studio. Let me show you our studio. This is Chief Ken. It's doing his job. This is what we do. This is the studio. Solid FM. Solid 100.9 FM. Right now we're playing an interview that we had with the chief, chairman of Enugu State Native Doctors and chairman of Southeast Herbalist. This is our studio. This is you can see what you can see it. This is it. This is our place, our channel, Solid FM, Solid 100.9 FM. This is where we are. So don't forget to subscribe. And I've taught 3 good things that you can help and that can help you prosper in life. If you go back to the video, you will see it at the end of the day. But we are still here. We are still here. These people are an Amabad, an illiterate Amabad. This one is. Okay, I'm Amabad an illiterate. Amabad local government.
Was it Aban? About 17 data Aban. Okay, very good. Very good. We are here. This is the radio studio. Our studio. Our studio. Seats. Chibiga gini kina nacho. Gani kaya chora? Amo. Imechaga. Okay, let's go back. Okay, yeah, welcome back. Ọdịmma ndị be anyị ọnụnụgụ ya ka onyeisi ndị dibịa n'obodo Enugu chịkọwasị ihe gbasara akwamozu na iyi ozu na awọm dịgasị na ọ bụrụ na ịkwaghị ozu ọkachasị ịwa na-eje njem na-ejegasị ebe niile ị na-eje ọ bụrụ na ịkwabeghị ozu elu ebe ndị ọzọ na-akwa nke ha ebe nwa afọ Igbo ize maka omenala ndị Igbo ndị Igbo na-erubere ndị nke ha isi na-echeta ha kwa mgbe ya mere abịa na be anyị enwere ego eji aja agọ iyi ọ bụrụ ndị nna ha nwụgoro ewu oge ọwa ọgụgụ iyi ọ dị na nkanụba anyị ije mesịa ya ụfọdụ na-afụ ihe ọma dị iche iche mana a na-etolu ego iyi etolu tupu ije n'iyi nna gị ma ọ bụ kpọkwuo ka ime mmemme ego iyi ị ga-ebugodube dịka nwa afọ Igbo na Nkanụ ị ga-ebube enwere ume a na-akpọ ibube ya bụ itozugo ịgọrọ ndị Igbo ma ọ bụ itozugo ego ọfọ na obi gị n'itozugo ego ọfọ n'ebe n'itozugo n'ịgba ego dịka nwoke dịka omenala si dị na Nkanụ na ịgba ego ebe a na-eme omenala sị ndị rugorobe gọọ ọjị ọ bụrụ na gị wa ebubere obe ma ọ bụ na-ebu nwaanyị ị chọọ ịkpọkwu ndị ị ga-achọ onye bugorobe chọọ nwoke bugorobe ịkwara ihe niile eji eme ya agọchitere gị kwuchitere gị n'ọkwa ịgọ ihe o mana gị bụ nwaanyị ka nwere ike ịnọkwa na obi ikwu nna gị ma obe di gị ma obe ikwu nne gị wee mee gọọ ọfọ ọkpọkwa ndị oke nwere ihe iji eme ya kpọọ ndị oke megoro ihe omenala nyere gị aka wee mee ya ị na-eme ya n'afọ na uru dị na okpukperechi ndị Igbo uru mara mma dị na omenala ndị Igbo ọ dị m ka ọ bụ na igere okwu na ndụmọdụ Chief Okafọ mmụọ Chineke ọ bụ na igere ya igere onye ga-aga agbapụ ekwentị mmadụ one na one nwere ike wee soro tinye ọnụ jụọ ajụjụ gị gbasara akwamozu 09097711009 maọbụ 09023111009 akara ekwentị ga-eji wee jụọ ajụjụ 08097711009 maọbụ 09023111009 kpọọ jụọ ajụjụ gbasara akwamozu. Mana ọ bụrụ na ewe ihe gbagwojuru gị anya nke ukwuu na-eme
n'ebe ị nọ n'ọwa ichecha ya ọ bụrụ ihe mmụọ. A sị gị na n'ikwu nne gị maọbụ n'ikwu nna gị jee mee oriri ije ebe a ka o si dị gị n'ọnụ. Ịbụ nwaanyị kpọọ ya ọnọ n'obi maọbụ onye tụzugoro n'ezinụlọ maọbụ na ụmụnna ụnụ ewere ọjị maọbụ ihe iji chọọ ije mee ya agwa gị ntọ n'ala ị ga-eji wee mee ya. Ịfụ na ọ bụghị ọya ka na-esi gị na ọ bụghị ihe niile ka ị ga na-aga na nke dibịa. Enwe nke ị ga-eji aka gị wee mee. Dibịa nkwa n'ihe na gbori wee ịbịa ọ gbachara gị afa ọ sị gị nekwa ihe ị ga-eji gị je mee ihe dị otu a n'ebe dị otu a, gị je mee ihe dị otu a n'ebe nke ọzọ, gị je mee ikwu na eji mee ihe dị gasị anya. Maka na mana ụfọdụ anọteghị aka na omenala, ụfọdụ ka omenala na ihere na-eme ha imezie ime ya ha na-atụ egwu na maka egwu ha nọ maka ihe ha nụgoro na akụkọ nke akọghịgoro ha na ndị ọzọ na-ama ihe gbasara omenala yigoro ha egwu gbasara ije mee omenala. Ụfọdụ ihere a na-eme ha, ụfọdụ a na-ezo ezo wee na-eme ndị niile na-ezo ezo na-eme ya mere na dibịa imirikiti dibịa na-eji aka emere ya kwụọ ha ezigbo ụgwọ. Mana ọ bụrụ na ịma ebe isi ị kwesịrị ịma ihe ị kwesịrị ime. Ọ bụrụ n'ọnwa, ọ bụrụ na nke a na-eme n'afọ na bụ nkwu nne gị ọ na ikwu nna gị jee mee ya o wedere gị na ma anọ m na Kpakpando Africa TV ugbu a. Ana m afụ ndị niile na m ekiri na-ezite ozi ọ ga-adịrị niile mma. Ije na Kpakpando Africa TV iru ebe anyị sọbskraịb nwere ya na kpa afa gị na-ebe iche akpọ ka ị mere kwụsị okwu ike afa gị na-ebe iche akpọ Samuel were afọ Igbo mana ihe a na-emebi ihe Igbo. Ihe anyị na-emebi ihe onye ọkwụ ata ọ ga-adịrị gị n'ama gaa n'iru ngwa tinye nwanne ụfọdụ mechaa agaghịzi ọ bụrụ na ị ga-adịzi ha chọba na ha ga-ele daalụ rinne ọ dị ma anyị na-ekwu maka ụfọdụ ndị mmadụ ihe ụfọdụ na-eme gbasara ozu ka esi akwa ozu awụm ndị na ụmụ ya alụ ụfọdụ ji ozu eme ka anyị na-ekwu maka ya. Afa gị na-ebe iche akpọ Maazị Chirem ndị ebe iche akpọ oruku emere ka nwanna ngwagani ana m anụ maka oruku nke ukwuu abịago m oruku ugboro mara mma. Ọ dị ma daalụ rinne nwanne 09097711009 biko ayọ gị ịmara m kwuru okwu wee sị na ọ bụrụ na ị chọrọ ije mee omenala n'ikwu nne gị maọbụ n'ikwu nna gị maọbụ na ị chọrọ ịgọkwu nna gị ụmụ nwoke ọkachasị ọ bụrụ na ọ gị bụ ọkpara na ezinụlọ unu gbaa mbọ jee gbuo obe ka ị wee lụgba ọrụ nna. Ghọta ihe m na-agwa gị. A sị gị ihe anyị na-emegharị mana ịgba ọkpara na obi nna gị ihe ahụ na-emewe ike na-asị na ihe na-esiri gị ike na ihe na-eme nka jen were ọkwa isi na mmụọ buru bịa ụwa bụ ọkwa dị ka nna maka na nna m nọ kpọọ nna mụrụ unu kpọọ gị wabụzikwa nna. Ị bụrụ na ejuwe ese na-ewe ka unu si bata obodo a na mgbe ekpelu na agbụrụ unu na-ewe ka unu si ihe mmụọ ka unu si efichi unu ije jube ese gbachie mbọ ike jụọ ese chọọ ka ị ga-eji wee mee gịnị wee fube mmụọ dịbe unu ka ị na-efe ya ka ị ga na-afụ na gịwa obi elu oge ala ụmụnne gị ndị so gị ihe na-agara asịrịlị were
maka na ịnọ dịka nna ndị nna nọzie ọfụma, unu nọzie ọfụma, ụmụ na-anọzi ọfụma, unu nọzie ọfụma dịka mmụọ n'ime mmụọ, ụmụ na-anọzi ọfụma. Ebe onye ọbụ gị gbaba ọkpara jee nọzie ọfụma, nọchitere ndị ụmụnne gị, jee mebere ha ihe kwesịrị imere ha ka udo anwụrị agamniru wee bataba na ezinụlọ gị na ụmụnne gị niile. Anaghị nke a ịma na nke a bụ ntọala gbara ihe na-agba ya ọ bụrụ ịbịakwube ịbụrụ ọkpara. Ihe anyị nọ n'ebe na-ekwesịghị ịnọ maọbụ n'obodo ndị ọzọ maọbụ n'obodo oyibo ka ịnọ ịnọtago ya, nke ahụ iji naghachite jee na obi gị, jee nọchitere ụmụnne gị, jee mebere ihe nna, jee mebere ha ihe nna ozugbo ozugbo. Ike ka esi eme ije jụọ ese, kedu nke mara unu na ezinụlọ unu na gboo, kedu ọrụ ụka mara unu na ezinụlọ unu na gboo, kedu ihe mmụọ mara unu na ezinụlọ, kedu nke ndị nna unu mere n'iji chịkọta ezinụlọ unu nakwa agamnihu ụmụnna gị. Ihe chọọ ya mebie ya, ịfụ na ife anyị na-akwụgharị maọbụ si na be dibịa nke a gaa na be dibịa nke ọzọ ga-ebenata. Ọ gbagwoju oge anyị na mmụọ, chọkwa ezigbo dibịa, aka bụkwa ezigbo dibịa, ije jụọ ezigbo dibịa maọbụ iburu ụzọ ree ije jụọ ndị okenye na be unu, jụọ mara ka esi eme. Ekenena m unu, jee soro m na Kpakpando African TV, iru ebe a sọbskraịbụ maọbụ soro anyị na Facebook dịka Solid 100.9 FM. Jekwa na Facebook ị ga-afụ m dịka Chizzy and iru ebe a soro m wee na-afụgasị ihe ndị ọzọ, na-ezite ozi anyị na-akparịta ụbụbọ, maọbụ ịchọba Kpakpando African TV maọbụ Chizzy and mana YouTube mana Facebook. Anyị nọ ebe a, Kpakpando TV na ebe a, Kpakpando African TV na ebe a, Chizzy Solid nakwa Solid Chizzy nọ ebe a. Ọ dị mma, mbugharị ọnọdụ ugbu a bụrụ ga oziọma Ijọfọ ga-eduru mgbe na-aga. Cheta na abụ m Chizzy and wee na-asị na ọ ga-adịrịrị Igbo niile mma. Echi na-emekwa ya na omenala n'ụzọ pụrụ iche. Ka ọ dị.